Sylvester Okonkwo, representing the Senate President, I greet you. One day, the Speaker, Anambra State. Mama Anambra, what is it there? My water Nafa, it's going on the individual of the wicked and then matter. When I saw now and now. Tata. I'm going to ask for you. Tata. But I work on you. I can get you I can't do my mind. Don't be an Andrea. I will lay a great one. I got what was so AnaedoTV. They continue to do it. When I get a zone on another, that's not shaky on your own. Who wanted to wait here back? Only a dinner, a camera. Master Chineke no lie. I would do the Funanya in a master of Jesus Christ. My mom, so many people are so many people are 8. 4 boys and 4 girls. They survived. My mom, I ever said that. Even the woman, okay, they and okay, as is born mad. If a woman be is born mad, and then one boy. On a business of man. When I go to also, my father came so many places. Although you only in it, just a penny in it. We pass to our Yabala. I know you're shaking, no, I don't know. But also, shaking with penny in it. So now we penny in it. I would not be now anything, or shaking with penny. So all you know, because they do see where surprise are usually. I know I say I could take for all my incarnation. Where's the one on telling them no? People know. Thank you. We
Catherine Nwazunofia Orizu. Daarom mag ik niet naar komen naar Batia. Maar hij heeft ook een ijsje met megide gị n'iji ozi nke a. Ma anyị na-ayọ ka amara gị na-edu ka ị na-echekwakwa ngwuru nke a ikpe na ụmụ ya na ụmụnne na ikwu na ibe na ndị niile ọnwụ a metara. Biko gaa n'iru na-akụsi obi ka ha mata na oru gị nwaanyị anaghị n'iyi kama na mgbanwe ka a gbanwere ya. N'usoro dị otu a ga-enwe ike nwee ezi nkasi obi. Ndị anyị naghachi ebe anyị si bịa n'udo. Gbaa ya ume n'ezi ife niile. Gọzie chọọchị ka ihe ekwena ka ike nke ọchịchịrị merie ya. Na-edu anyị na-eche anyị sị na Jizọs Kraịst bụ onye nzọpụta anyị. Chineke udo. Onye mee ka Jizọs Kraịst n'ọnwụ bilie onye nnukwu ọzụzụ atụrụ. Site n'ọgbara ọgbụgba ndụ ọgụ ya mee ka unu zuo oke n'ezi ọrụ niile n'ime uche ya. Ya rụọ n'ime unu ife niile dị ezi mma n'anya ya. Ka ngọzi nke Chineke ekwere eme ife niile. Bụ Nna na Ọkpara na Mmụọ Nsọ. Ka o binyere ezinụlọ nke a onyere mmadụ niile ugbu a na ruo mgbe niile ebighị ebi. The Senate President of Nigeria has asked me to convey his condolences on this occasion at the death of your matron. We're going to be here with you because today the Senate of Nigeria is still sitting. He has asked me therefore to be here and then commiserate with you and see the Igwe himself. So we're paying respect here, but we are moving in to go and see Igwe and deliver his message. We have done the official message and we also have our other message which we are going in to see Igwe. That's my instruction. I thank you so much. I know about the entire Nnewi Royal Cabinet.
wee na-asị na Chineke debe gị ndụ ga-edebekwa ya nọ n'anya 100 years. Akpabio Multi-Purpose Traders Association. Next week, every week, I hope that money say, I have to give a honey one or 3 months. I am money for